nke a bụ ife mere n'ụlọ ikpe tata. Ị ga-anụzi ka Justice James Omotosho wee chụpụ nwunye younger brother Nnamdi Kanu n'ime ụlọ ikpe tata, wee sizie ya nyapụbazie na fa achọrọ ya n'ụlọ ikpe. M ga-akọzi gị ife nwaanyị a mere kpatalụ Justice as wee chụ ya n'ebe a na-ekpe ikpe Nnamdi Kanu. Ịmara tata bụ ụbọchị 6 na-ekpe ikpe Nnamdi Kanu na nnukwu ụlọ ikpe nke dị n'Abuja. Dịka ihe bụ ikpe na-aga n'ilu, Justice James wee sị nwaanyị a ifuru ebe a nụwa ya na Nnamdi Kanu ebe a ewetara afịa dịka Mrs. Favour Michael Kanu wee sị ya si n'ụlọ ikpe were pụọ na achọrọ ya n'ogige ụlọ ikpe ahụ. Kedu ife mere o ji wee sị ya pụba? N'oge gara aga, oge a na-ekpe ikpe Nnamdi Kanu, dịka nwaanyị a si wee kwu, nwaanyị anọ na-akọ na agbasaghị ikpe bifo o buru fon ya wee na-ese ife na-eme ebe ahụ. Oge a na-esekwanụ dete, oge ọ na-ese dete ka Justice a, that is Justice James Omotosho, fụrụ ya wee sizie fon ahụ o ji ese dete. Mana nwaanyị a na-akọwa sị na agbasaghị ikpe oge nke ahụ na-eme, so oge ọ na-evidio dete were na-asị ya that na biko wee na-asị ya that ọ na-agwazi the woman sị ya na okwu na a ga-esu ya, ịghọtago dị fa. Nwaanyị a wee yekwa n'ụlọ o nwere ike ịyọ, ịghọtago, mana fon a na-enyechi ya dịka esi wekwu na-enyechi ya fon ya. Justice wee na-ekwu sị na ada eme mmadụ alaụ iji fon bịa n'ogige ụlọ ikpe. Ị ga-eji fon mana ọ ga-adị n'akpa, ịma nwepụtie ise mmadụ, ọ dị ka ma foto ma anything na-ada ekwesị ise nọ ya bụ iwe fa asị nọ iwu ka ọ bụ na ise enya na ividio ebe ife ọbụla ebe ahụ na ị ga-agakwa ịdagokwa iwu nke ndị gọọmenti. Dịka nwaanyị a si wee kwu nọọ iwu bụ ife ọda ya, o wepụtara fon ya wee na-evidio ebe ikpe gbasagoro. Nwoke anọ bụ Justice James Omotosho wee nalị ya fon na wee sizie the fon ya. Nwaanyị a kịta ya n'ikpe ma ọ ga-emekwa kịta, ị mana okwu ya ga-apụkwa ụlọ ikpe. So ọkwa maka nyanwa ka Justice anọji wee sị ya si n'ụlọ ikpe were pụba. Enwerekwa ife mmadụ anara afụ. Gị nwa na-egekwa ntị, uche gị dịkwa ya. Ebe ọbụla ụlọ ikpe dị, ije na anya ya, biko were fonu gị tinye n'ọbọ, were fonu gị debe n'ime, ebupụtakwana ka ise, ebupụtakwana ka ividio, maka na ị na-awọchị sinsi a na-ekpe ikpe Nnamdi Kanu a. Ọ bụ nọ ihe a na-ebu ya ebuga fon ebe a ga na-ekwu, ị ga na-anụsị ife onye ọbụla na-ekwu ka esi ekwu ya, mana ife ya ekwupụ eziokwu gosi na fon na-ada eme fon ala n'ụlọ ikpe. So ọ bụkwa na ị na-eje n'ụlọ ikpe, uche gị dị ya, were fonu gị debe maka gị nwe tinye onwe gị na nsogbu. So ife gbasatalụ fon ka eji wee sị nwaanyị a ya pụọ. And ife gbasatalụ fon ọ bụkwa tata ka o mere ya bụ o mebugo n'ikpe ọ dịka ikpe nke ịbụa tọrọ nke a ekpere ka dịtị mere ka Justice asizi the fon. Oge a ka o sizi fon nwaanyị anụ. So ọ dịka nwaanyị anụ ọ bịakwa tata na ụdị na Justice ejike echefie, mebi o chefugie ya batakwa that Justice work where out si n'ụlọ ikpe wee pụọ.